No, welcome back. Abịakwala m ọzọ. Learn Igbo language with Igbo. In today's edition, it's going to be very, very special. Very, very special. M ga-akụziri gị wearing apparels. Ihe dị iche iche anyị na-eyi n'arụ. Wearing apparels. That's how to call it in Igbo language. Ihe anyị na-eyi n'ahụ etu esi akpọ ya n'asụsụ Igbo. Ị bụrụ nwata Igbo sụba asụsụ Igbo, Igbo amaka. Asụsụ anyị bụ njirimara anyị. Asụsụ anyị bụ omenala anyị. Our language is our culture. Our language is our heritage. Nnọọ gị onye ọma njem ọnụ n'ụbọchị taa. Today. Ụbọchị taa. Today. I am saying this so that you will learn, okay? Learning it in a fun way is the best way to learn. No, you are welcome. No, you are welcome. That's what it means. No, you are welcome. All right, welcome back again on what we are wearing. All these things we put on, what do we call it in Igbo language? The first one is Opu cap. Cap. We call it Opu in Igbo language. Cap. Cap. The cap you know. Or the hat. The cap. We call it Opu n'asụsụ Igbo. Ọkwa nke a atọka. Opu cap. Opu cap. Okay. Let's go back again and learn another one. Akwa. Akwa anyị na-eyi n'arụ. Uwe. Clothing. Uwe. Clothing. Uwe. Alright. When we want to talk about top or blouse, you call it uwe obi. Top or blouse. Uwe obi. I know you've not heard this before, so don't pretend. Learn Igbo language with me. You won't regret it. Okay? Top, uwe obi, or blouse, like we used to call it. Uwe obi. Okay? Then the next thing you will be surprised to hear is those trousers you used to wear. What do you call them? The trousers that you wear, how do you call it? Trouser is called agadawa. Agadawa. Trouser. Agadawa. I should call it again. Trousers. Agadawa. That's what it's called in Igbo language. I know so many of you don't even know what it is. So don't pretend. Trousers. Agadawa. All right. That's that for that. Then school uniform. School uniform. Akwa akwụkwọ. Akwa eji eje akwụkwọ. School uniform. Akwa akwụkwọ. School bụ akwụkwọ. So the school uniform bụ akwa akwụkwọ. Like I said, clothing is wear or clothing uwe or akwa. Uwe or akwa is your clothes. Then akwa akwụkwọ, the school uniform, is called uwe eji eje akwụkwọ. That is akwa eji eje akwụkwọ. Uwe akwụkwọ. Uwe akwụkwọ. Okay? Akwụkwọ is school. School uniform. Akwụkwọ is school. So akwa, uwe, akwa, uwe. So uwe eji eje akwụkwọ. Eji m n'aka na ị na-esonyere m n'asụsụ a. Ka anyị sụba Igbo. Kụzibere nwa gị Igbo. Ọ bụrụ na ị bụ onye Igbo mụọ ụmụaka wee na-asụrụ ha Bekee, ọ bụ ajọ omume. Site n'ụbọchị taa, bido sụbara ụmụazị gị asụsụ Igbo. Ọ asụsụ a ka nne gị na nna gị ji wee zụọ gị. I wee tote wee sị na ị ga-eme ka asụsụ anyị nwụọ. Nwanne m ọ dịrọ mma. Ihe njipụta n'ọgbọ n'izu a bụ onye aya na nwanne ya. Etu anyị na-asụ asụsụ Igbo ọ na-atọ gị ụtọ.
Ịfụ nwanne gị ọzọ bụ onye Igbo, ị sụọrọ ya asụsụ Igbo. Mana ị chọrọ ka ụmụ gị na-asụ Igbo, ọ dịrọ mma. Kpọkọta ha ka ha nụ asụsụ a, soro anyị na-asụ asụsụ anyị. In case if today is your first time of seeing this video, please kindly subscribe and stay tuned to learn correct Igbo language in a fun way. Yeah, in a fun way. You will enjoy yourself and you will learn Igbo language. Okay, let's proceed. All right, so the next one will church wear. That is uwe eji eje ụka, uwe ụka. Church bụ ụka. Clothes bụ uwe. So uwe eji eje ụka, church wear, uwe ụka. Church wear, uwe ụka. Okay? All right. Then let's talk about scarf. For the women, scarf. Ịchafụ isi. Scarf. Ịchafụ isi. Henceforth, let's learn that. Scarf. Ịchafụ isi. Please kindly share, like, and comment. If you don't understand anything, we are still learning. Use the comment section and I will answer. Okay? All right, let's proceed. Then necklace. Necklace. Ihe onu. Necklace. Ihe onu. Okay? All right. Then talk about the earrings. Ọla ntị. Earrings. Ọla ntị. Earrings. Ọla ntị. Okay? I hope you are following me. All right. Then school bag. School bag. You can say bag, akpa. Bag, akpa. Then school bag, akpa eji eje akwụkwọ or akpa akwụkwọ. School bag, akpa akwụkwọ. Okay? School bag, akpa akwụkwọ. I hope you are following what I'm saying. Please keep learning Igbo language. It's very interesting, it's fun, and it is our culture, it is our heritage. We're not going to leave it behind. Please, let's activate this, our culture. Let's activate the use and the current speaking of English, Igbo language, sorry. English, no. Igbo language. Can you imagine that Chinese people are learning Igbo language now? That's to show you how important we are. Chinese people are learning Igbo language. How much more? Gị bụ onye Igbo mụtalụ nwa wee na-asụrụ oyibo. It's highly unacceptable. Please, let's go back to the drawing board. Our culture is our heritage. Our language is our culture and our heritage. Let's activate it. Asụsụ anyị bụ njirimara anyị. And unu ma na anyị Igbo, ụmụ Igbo bụ ndị nwere ma ihe ọfụma, nwere human resources. Ụbụrụ ha na-arụ ọrụ ọfụma, na-anụ ọkụ. So ndị mba ofesi ndị a chọrọ ka anyị na ha mekọrịta. Ha wee na-amụ asụsụ anyị. Gịwa bụ onye Igbo wee mụta nwa ide asụrụ Igbo. Mba, ajọ omume. Ana m ekwu ya mgbe ọbụla ma mpụta. Ajọ omume ka ọ bụ. Learn Igbo language and learn to teach your children Igbo language. It's very, very important. I'm not saying they shouldn't speak English. No, they can learn other language as much as they can. But the basic thing, their mother tongue, they should know first before proceeding to learn other people's language. Okay? All right. I think today we have done justice to the ways. You can ask me a question if you can remember as much as you can ask. I will answer you. Okay, like the ring I'm wearing. Ọla aka. Ọla mkpịsị aka. Yes. Onreko aka. Ọla aka or nreko aka. That's ring. Okay? So,
Please, as much as possible, try to learn Igbo language. Subscribe to this page, like this page, share this page. Remain a strong Igbo person. Thank you and bye. KMS.